Maganin buran tashi. Photo. No be juju be that. Nne, ndewo o. Nuna na ndewo kuma. Enwere ebe, biko, nne, ụda akụdị m gị. Enwere ebe m tụ gị, biko. Esi m ala Igbo bịa, ama onye Imo Steeti n'ala Igbo. Enwere nwanne m nwoke Ọnwụkwe, ọ bụ onye m tụrụ bịa n'ala m. Ọnwụkwe, kamgbe ụkọtụ moto kwụsịrị anyị na park, agaghị ụzọ ole m abata, m na-etogharị Ọnwụkwe. So Ọnwụkwe le address o nyere m ọsọ wụ nọmba 44 Yamutu Street. Onye ọbụla m tiri ya moto, ha agbalaga. Onye ọbụla m jiri ya moto, ya agbalaga. Ya moto ọwa ọ pụtara gịnị? Biko, since ụkụta anyị pụtara na park ote ka m na-agaghị ụzọ apụta. Agala m Sabon Line, gaa gaa Dadị Nkọwa, gaa gaa lungu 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 niile m garala n'ala m, biko. To gashi yau ba rabu da Bakar ba, an haiha abu. To daga ina wanga shashasha ya fito haka? Biko, ihe ọbụla nwere ihe i kwuru nga m nụrụ. Ide anụ, ide anụ Igbo, ide anụ Igbo. Wannan Igbo bana shan Igbo kuma wallahi ina sha Igbo, 'yan sanda za su kama ka. Ba sha Igbo kai. Oh, English kwen, English broken, you hear English, you hear? Wayo kai, my God, I go punish me walle. I dey hear am for English, amma so small small, kaɗan kaɗan nake ji. Chukwu gị, your God kwesịkwara na ịgba gị punishment. Maka Chukwu, o kwesịrị ịgba gị punishment otu site taa agbaga gị ya na ọgbara oge ya next week. Kai. Machi. Bari. Anyway, biko, me Imo State, Gombe come. My senior brother Onwukwe live here. He give me address, number 44 Yamutu Street. Ọ nga m tige kamgbe ụkwụta don move am round, move am round, move am round. Anybody I ask address, he go run. Anybody I ask address, he go run. Yamutu ọwọ pụtara anụ. Oyo kai, wallahi na now I understand am for wetin I dey talk. To I dey look am for Yamutu Sitere. Yes. Oh wayo, sannu fa. I don suffer, wallahi I don suffer ko. Ị kwesịrị ịta ahụhụ. Eya. Ị kwesịrị iwere ahụhụ tụkwasịrị ọnụ. Oh my Unu mebisiri God. obodo anyị. Chineke kerekekwa ihe ọma ụfọdụ na-anọgụkwa. Ị kwesịrị iburu ahụhụ otu ebo gị n'isi. Shege dan iska ko daga ina ya bulla haka ga yana magana da kanshi kamar mahaukaci. How many times will they tell you before you know that Nigeria is not for you? Wawan banza kawai. Ibukwa ihe ha taa ka o jee nkụ eji ewerekwa ha okoko mba bigbuo gị. Kai, I mean am say I like am for me. Wallahi I dey make am for me, I dey look am for my shy. I dey get am for shy. Laikiri gị aṅụrụ m ka wara na agba m. Chineke kpọrọ m ọkụ. To wallahi. Ọwụ naanị gị wụrụ nwaanyị nọ n'ụwa ma Chukwu m shi oke kama m ga-alụ ọnụ ndị Igbo ọgwụla makwasị mmanwụ n'ala Igbo ka ọ dịrịkwa ndị Igbo mbịa alụlụ gị. Naanị ọchịchị nkịta e nyere ọnụ n'aka sọ ọnọchi anyị. Lekọta unu mebisiri anyị obodo, ṅụde obodo anyị otu eti ma ịga ya ọkụ. Unu na-egbu nne ọnụ, unu na-egbu nna ọnụ, sawa anyị ka ọnụ na-egbu. I like am for me say I carry am for two hand for up. I beg am for God to have me. To wallahi kaɗan kaɗan ne ai. Aka m chili elu, Chineke kpọọ ndị kpọọ ụnụ ọkụ, ṅụde ọnụ hotel ọnụ n'iyi. Enweghị m ike ichili aka elu sị m hụrụ gị na ahụ gị n'anya wara na-agba m. Oh my Biko, God. zi m ebe ọwụ road sabi Ọnwụkwe, my brother, nọmba 44 Yamutu Street, ọwụ ebe m tụgo. Biko, asị ịma ebe ọwụ directed me to there. To wallahi ai that one wallahi na for small problem. Ba komai, I go carry am for me. I go go for Yamutu. Nne m, ọwụdogo gajekwe. You be mumu. Mụ nwa onye gaga na asị m gị ji m ebe ọwụ, asịrị m ugboro onwe gị gaba ji m ụzọ ebe esi aga ebe ọwụ. I no hear am for me. I say make I carry am for me. I go for Anukwe. Anụ onye? Anukwe bana. Maka Chukwu, anụ ahụ ga-atagbu gị. Chukwu gị mebiri ya wụrụ agụ. Oh, Anukwe. Anukwe. To I mo I carry am for me. Carry me go. I carry am for me, I go. Eh. To mu je mana. Amma to why I wear am for this kind shoe I dey waka mana? Haba, I no dey feel am for here. Amata, I no dey do am for yale. An ga shoe I e dey koi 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 akapa. You fit smell am for the road. You get this one for na tar road. To mu je. I dey look am for Yamutu Sitere. To make I carry am for me, I go for there. Ngwa, carry yourself. I cannot carry am for myself. Mu je. Mu je mana, shiga gaba mu je. Ọ bụkwa uli ma agajere nwaanyị gabakwanụ nkata ugwu nye niile unu ga-akwọcha ka ndị ara. Oh, I don't forget Yamutu Street na police. Sorry, wallahi. I know remember that mu je kawai. Mumu man. Asịrị mmadụ ụzọ na ịgba m ntụ njikwa aka m gaba ebe m gaji ka ị na-eme gị ihu gị gaza asị mmadụ kwa ụzọ gị ji nwayọọ gba hapụ mgbe eji aka m gafuru ụzọ. Billahi lazi in kamar iskanci na kuma wani irin iskanci ne hakan ga. To why I wear am for this shoe I dey waka anyhow I dey look am for Anukwe. I even get am for love I say make I carry am for me I go there to income rain wire I go leave am for you I go go. You go leave am for me. I dey craze. Ara. No I dey craze. Ara na-agba gị ọgbawala ka agbawa. Kaka yi. No make am for me I Biko dey. come gaba ebe ị gacha. Oh I dey shout am for me. No I dey shout am to shikenan ban zuwa. Eh? I dey shout am for me I go go. Hey, go. Go esi ka aga gị gawa Chineke kpọọ gị ọkụ. Otu kwuru ụzọ ka ị ga-esi m. Eledo ụzọ unu ga-esi anyị ihe ọwụ. Ka ụzọ anyị nyere unu ụzọ ụwa niile unu zi anyị ụzọ. Unu nwụdo ụzọ mebichiela anyị ebe niile. Naanị gị si m nga mma n'obi ọhịa nọ nga ekeli ekeli ka utu. Iwara na-agbago. Nwa ụlọ arịrị Wallahi ban zuwa da Har kai ne shege. gbogu ni me. Why I wear am for this country? I wan spoil am for the mirror. I know say na Taro. I think say na for your village where I come from. San san san. Then Iska. See this place na Taro wallahi. Dan leje ka ba mutane. I know they carry am for you. I Kedu isi go. ngwa ga-akụziri onye Igbo nwa afọ Igbo amụchiri ike nwa si na agbụrụ Abraham nwa afọ Igbo si na gọgọgọ nwere nwa mmiri a na-aṅụ si ya ọma gwa onye ị ga-abịa gịnị ewetara ndị Igbo ọnụ No be juju maka onye be nwụ ndị Igbo nga ọbụla ị hụrụ onye Igbo te bie ya ọma ihu onye Igbo metụ ya friendship. Kai, the way I dey talk am, I dey smile for me. Wallahi, I love me well well. Kai, I dey. Ọ chịrị na achọ ọnwụ ị ga-anwụ anwụ ọgwụgwọ mkpọrọ ga-akpọrọ To mu je mana. Biko osisi gawa. To what? I wallahi, if you make am for me, I best my best. I go wuce kawai. I no go carry am for me. I go there again. Wani irin iskanci ne haka? I wan carry am for you. You dey do anyhow. Ihe kwerele gị wote eti gị n'ime keji debe gị ka nkata bingo gị nọ Shege dan iska. na-agba Dan banza emecha anya kawai. ote ka ihe Ina ma da zuciya in kaka wurin zaka rena mun wayo. Dan la jaye kawai. Wallahi kaka bi ni zan ci kare. Akachukwu mbibi gbuo ogo nga akara ke m ga Ka ce min goma? Ogoma ogoma dịrị gbuo ogo ogoma. Kana so na ka gaya min. Kana so na ka gaya min. Kana so na ka gaya min. Ka ce haka nan? To kai. Bịa nwaanyị ukwu nwaanyị ukwu na ama aka gị aka aka o ama aka gị aka aka dịkwa m esisi esi kakwa gakwa gakwa ala ekwe ga ajụrụ ajụjụ m bịa sị m ụzọ Chineke akpọ gị ọkụ n'ihi na unu mechaa anya gaa ọchịchị e nyere n'aka mgbe unu ekwere I no dey go for back. I dey do anyhow. Sisi bịa sị m ụzọ. Dan la jaye ka ba mutane wuri. Ndị ekweta na egwu ga-esi na nga maka ime mba gị ọkụ. Kai dan Allah keep am for quiet dan iska kawai. I no get am for sense. To see the big cloth I wear, this cloth I don reach am for bed spray for 3 people wallahi bisa gado. You just carry am wear am for you. I get am for belle dan iska kawai. I no get am for sense wallahi wawa. Ahụnanụ ngụ ji a eketa mpọ sipre sipre eyi mbe sipre gị na nwa gị ihe iyi gị were sapa so iron sponge a na-eji asa ite egwuri ekwala gị nwa efula nga ọ dị gị na-aga hụje fọnụ mkpụrụ obi gị ugbu iyele n'akwa chịchịta agịrịga obi maka Chukwu mkpawata obi gị aka m fụọ gị ihe afọ olugbo ịgịda like m. To I for tell am say I like am for me like this man. I for don hear. Kawai e dey make me I dey best I dey best I dey best. I go call am for my God I go punish me. Wallahi. Maka Chukwu gị mkpọpụ kedu ya ga-apọnishi gị ọfụma m kpọọla gị Chukwu abịa ma okike kiri igwe n'ala Chukwu abịa ma ya maka Chukwu ha abịa gị ote bịa gị ma gị ote ma gị ka garị. Kai. Dan iska. To go I no dey follow you come. Tara ka ọ bịa bịa gachi m ụzọ ọsịsọ ọmịka aba na-amụrụ ọkpọ. I don tell am for me make I no follow you. Wallahi I go slap am for me. I go slap am for me. I go comment am for my Gị mụọ team. onwe gị aka ntị ya ga-ezu mma kwasa gị ya zuo. No be juju If I be slap that. you to To yourself. dan la jaye. Dan la jaye. Asiya maganin buran tashi. Azụrụ ọgwụ ọnwụ ga-egbu gị egbu. Maganin buran tashi. Ọgwụ ọnwụ ga-egbu gị egbu. Bekwa ụmụnne gị nga. Eche ka ụnọ dị. Ihe wụ ụmụnne gị jọkwa Oh, this nne gị. one? I get am for wallahi very big one. I use am for sallah naman layya. Onye ọjọkwa nne gị. Jọkwa nne. Maganin buran kai wallahi this mutuwa street I too far. E be like say I go go am for back. Wallahi I too far. My I don dey I don Ịhụrụ dey. ihe ikiri n'olu ihe ikiri n'olu iji Chineke mere bụrụ ike gere m ihe n'olu m tụdo aka nga ahụ gba gbukọrọ ya gị nka mgbufọ. What? You see I like am for my I see I go. Nwoke m feso n'aka. So wallahi if I shout am for me I go go am for back. When I raise country I wan go sell am for my market. I dey correct. I dey correct. Ma agwa gị agwa mmadụ na ị na-ayị ara. Shege Ma dan ọ taa ha ọnụ gba sị gị na Na ma ga ịkpọ dama onye ya ara. dauke ka zaka man iskaci billahi lazi na koma ba na son iskaci ba na son rainin wayo. Eh. Shishigi kawai. Ịhụrụ otu ọrụ. Arịrị ahụ ga-arị ọ ga ọ ga ọ ga arịrị ahụ ga-arịkpu gị n'ime nga taa. Kai Seme m. kai. Akwụna ka ọ nụwa akwụna akwụna dịrị ọkọbọ. Nwoke na-amadụ onye ịdagịrị ya na hem ụnụ sị ka ụnụ ụnụ kacha mma. Onye Igbo enweghị ike ịhụ nwoke na-amadụ onye ya fọlụ ọlụ ya otu me. Ife dị mbesant. Ọ mụ na taa gị soro gaba biko. Ka m soro gị n'azụ. Eme ụgba ya apụta n'ugbo onye jiri m ụzọ ntọ ọ ga-aka onye ugwu ga-eji onye Igbo ụzọ. Elu ụzọ ị ga-eji debe ihe ma ụzọ ndụ. Na-awụdụ ụzọ ọnwụ. Oh, because I carry am for me to ban zuwa. Ah, ban zuwa, wallahi ban zuwa. Billahi da ban zuwa. Kai, wallahi comot for my front. Comot for my front. Chimuzo. Comot for my front. Ikwetela ekwe ka ị ga-echipụ m ya taa. Kai, comot for my front. Ma ga-ejiri m ụzọ wee taa maka Chukwu mụ na gị na-aba anyị Comot for my front. ahụ ketọrọ bịa. I go slap am for you. I go slap am for Ma you. onwe gị aka ntị ọwụ otu ihe. Jaye. Think say they wise. Ịchọ m jahee gị, m jahee gị ya. Ọkwa m jahee, lekwe m.